Otu nwa gbara afọ abụọ bụ obere nwata nwoke Peter Anthony ka awagoro igburigbu ọnụ ya bụ onye nke nwere nsogbu mgbe a mụrụ ya bụkwanụ nke gara nke ọma. N'ihi nke a na-akpọku ndị nne na nna onwe nwatakịrị nwere ya bụ nsogbu ka ha were ohere eji awa ụmụaka ya bụ igburigbu ọnụ dozie nye nke ọma ka ọ dị mma were ewe kpọrọ ihe. E mere ka amata na nke a bụ nke mbụ n'okwu ndị nke a ga-eme bụkwanụ ya bụ ịwa ahụ nke mere ụbọchị Satọde na Dimma Hospital Nnewi bụ ndị nwere mgbakwu na ịnọ na inekọta ụmụaka bụ ndị nke amụrụ ọ bụrụ na igburigbu ọnụ ha nwere nsogbu. Ka anyị wetara gị ozi a site na studio anyị. Ya bụ ịgwọ ọya igbugbere ọnụ na enu ọnụ bụ nke amụma nyegara Ritere bụ otu na-abụghị otu gọọmenti nakwa nwunye aka na-achị steeti a bụ Odoziakụ Onye Soludo. Peter Anthony onye nne na nna ya bụ ndị Otukpa na Benue steeti mana ha bi na steeti a bụ onye nke mbụ ritere uru na ya bụ amụma ma bụrụkwa nke aka na-eneta anya ugbu a. N'okwu ya banyere ya bụ ọnọdụ ka Odoziakụ Soludo nwere obi iju afọ na njikọ aka ya nakwa ndị Ritere na-amịta ezi mkpụrụ ma kọwaa na ọ nweghị nwata na steeti a nwere mgbawa ọnụ nke a ga-enefe anya. Ọ gboro okwu ka a na-agbasa ya bụ ozi n'ime ime obodo. N'akụkụ ya ka Direktọ Ritere na steeti a Ọkammụta Titus Chukwuanukwu bụ onye wara ya bụ nwatakịrị ọnụ ma dozie ya sịrị na ezinụlọ nwatakịrị ahụ bịara n'oge agwọchara ya igbugbere ọnụ ma a ga-edozi ya enu ọnụ ma igbugbere ọnụ ya laa. Nne na nna nwatakịrị ahụ Maazị Aịzaya nakwa Odoziakụ Queen Anthony kọwara etu ezinụlọ ha siri taa ahụhụ n'ịgbatara ya bụ nwa ọsọ enyemaka ma kọwaa na ohere Odoziakụ Soludo nyere ha bụ nke a na-agaghị echezọ. Chetakwa na nwatakịrị ọbụla maọbụ nne na nna nwere nwa nwere igbugbere ọnụ nwere ike ije n'ụlọ ọgwụ Chukwuemeka Odumegwu dị na Amakwuọka maọbụ ụlọ ọgwụ gọọmenti ọbụla dị ha ezigbo nso. Ha nwekwara ike ịkpọ akara 09063227856 maọbụ 08134177577 maka ịgbatara ha ọsọ enyemaka.